ụmụ ibe ekene m ụnụ ndị ndozi ọdịnala Igbo. Ezi omume, ezi omume, ezi omume, jiri ezi omume dịka uwe. Ezuna ori gị, agbana m ụgha gị, fụ nwanne gị n'anya nke kachasị ibe ya, jiri ezi omume dịka uwe. Onye ọha dachi nwanne, ịdị too much, ịdị too much. Ụmụ Igbo anyị ekene nụ, anyị nwabụ ndị ndozi ọdịnala Igbo, ndị ha si n'eluigwe gbarata, ndị ha ji ama nke si n'igwe wee bịa. Anyị nwabụ ndị ndozi ọdịnala Igbo. Onye si na ọ bụghị ya, ọ ga-emekwanụ gịnị? Ọ bụrụ na ị nwere ihe to contribute, bring it, nsogbu adịghị. If you have anything to do, mbọsị ekere onye kekere ihe ọ ga-abụ. Ebe onye na-eme ọfụma bụ na ebe ọ dịrị ya, onye na chi ya. Ndị Igbo sụrụ ihe niile, sụọ n'akwa, sụọ n'udu, sụọ n'ala. Onye na chi ya, ebe ka onye si eme ka ekwesị akpọ ya. Ihe onye na-eme na osinachi, osinachi, chi bụ ụzọ, chi na-eke, chi na-enye, chi na-aza, chi ọ sị gị na chi ejiela, chi ejikwunala. Ọ sịkwa gị na chi efoola, ọ sịkwa gị na chi abọọla. Kedu ihe chi nwere ime? Wee bịazie na analysis. Ntụ, to measure. Ntọala bụ analysis, to measure what is. Kedu ihe ọ contain? The value gị nwa na onwe gị bụ mmadụ. Ịbụ ahịa, ụwa bụ ahịa. Ịbụ ahịa, ịbụ ngwa ahịa, ịbụ ngwa ahịa. Then eweta ntụ ka e wee measure ngwa ahịa ịbụ, ka amara ihe ọ contain, the content of ngwa ahịa ọhịa na-ekwu okwu ya. N'ụwa mụ na gị nọ, ọ dị same ụwa ka ndị a si nweta ihe ha ji rụọ plane n'ụwa. The same ụwa mụ na gị nọ ka ha ji nweta ihe ha ji rụọ moto n'ụwa. The same ụwa mụ na gị nọ ka ha ji nweta ihe ha ji rụọ fonu n'ụwa. The same ụwa mụ na gị nọ ka ha ji nweta ihe ha ji rụọ TV, redio, nwee ọkụ 24 hours electricity, build roads, bridges, satellite in the space, sending people, miss everything. The same world mụ na gị nọ, ebe a mụ na gị nọ ka ha si nweta ihe ha niile. Ihe anyị nwere ike out of this great world, the only thing we can do out of it is nothing. Doing nothing. The only thing we can do out of all these informations is doing nothing. O nwere egwu agụrụ sị, O God of creation, direct our noble cause. Ị mara ihe egwu ahụ mere? There is God of creation. That means creativity. Onye ka ị na-efe? Who is your God? God of creation.
onye okike. Creativity. Ke ihe nwere na your mind. What did you contain? What is your content? Ịma a na-agwa unu something, a na-agwa ndị be anyị something. Show me the millionaire in Igbo land. They show me their product. Show me the millionaire in Igbo land and show me their product in Igbo land. Show me the shopping plaza in Igbo land. Show me the product of the millionaires in Igbo land. Simple. O God of creation, direct our noble cause. Show me your friend. I will show you who you are. If we said that the God you worship must be like you, look like you, act like you, smell like you, eat like you. When we say Amu Igwe, anyị si n'enu igwe bịa, people don't understand. Every God nwere ihe ha request. For you to Google ofe egusi, you need to put ihe egusi contain e ga-eji wee sie ofe egusi. Ị chọrọ isi ofe egusi, ị ga-egote egusi. Ma ị chọrọ iji onugbo wee si, ka ị chọrọ iji ogu wee si, you must buy the ingredients and instruments needed for ofe egusi. It depends on you ka ihe ị chọrọ isi. What did you want to cook? Ọ bụrụ just asị gị belief, tradition, iburu. No, that is not it. What did you want? Why are you here at the first place? Why did you here? Kedu ihe butere gị n'ụwa? E nwere ụgbọ bụ gị. Ọkwụrụ na-akpọ ya onye ụwa. Ọkwụrụ na-akpọ ya mbụrụpụta ụwa. Mbụrụpụta ụwa, ihe buru gị bịa ụwa. O nwere ihe buru gị bịa. Okay, what is that burutere gị here? What brought you here? That is the question. Ihe aha butere gị here. Or contain gịnị? What is the content of the vehicle? The system. Systematic instruction. The system butere gị ebe a. That is why our people will use 100 million years wasting time. They will use 100 million years, zero. Without no achievement, without no direction, without no where they're coming from, not even where they're going. Because of what? Creativity is a spirit. Creativity is a spirit. Owana chondioma. Mami isilele. Owana chondioma. If you think that the devil is no more living in this world, you are deceiving yourself. Devil is more shining than the God itself. Devil is more shining, sweet than the God itself, if you don't know. Because if mgbe owu na ịgbara nnụnụ, anyị kwere ọnya nnụnụ, iji ikwu ọnya, ị ga-eme ọma karịa ka o wee nwee ike dị attract. You got to go. Iji ikwu ọnya, ime ya ọma mma, tinye ya ezigbo ihe ka iwe, so that ndị mmadụ agaghị enwe any doubt na enwe something dị wrong with it. So mgbe ị ga na-echekwa na God must be brighter than snow. No. Ọwụ ọnya, ihe ejikwa ọnya, all trap should be bright. Anything ọ bụ na ịfụrụ mara mma n'anya is your ọnya, is a trap. That is what when I shine. You got to go. O nwere azụ anyị na-ata mgbe aha anyị pere mpe a na-akpa ya China. Azụ China anụnwa ọkpụkpụ na-adị ya n'ime karịa ihe a chọrọ. Disi azụ China azụ China amaghị m mmadụ onye be anyị natara azụ China. I were ya esi ofe nsala, ofe onugbu, akpụkpọ agbado gị n'akpịrị. Yes, everything the evil na ama mma n'anya. Even you go to Christian Bible, said when the Eve saw the apple pleases her eye, is shining. So unu chekwe na ekwensu ma ọ bụ devil ma ọ bụ Satan, whatever you want to call it, is no more living. No, that's not true. Ọ bụrụ eziokwu, he's here, he's present. And ọ ga-abịakwa n'ụdị market, bịa n'ụdị nke mmadụ, bịa na every kind. But because of people love evil, they will tell you because it's Christian who created the devil. It's Christianity who created this. No,
because they always want to. You know, that devil is very trickish. In the beginning, devil is always very trickish and smart. They will always God itself. Christianity brought this thing for us as if in their land no evil. And they see evil every day in their land, the kidnappers, murderers. No, they say no, Christianity created evil. Oh, Ekwensu is the God of war. Ekwensu is the God of war. But what is temptation then? My question to you, what is temptation on Igbo? Onwa. Gini onwa. Gini onwa then, if we God of war. Gini onwa. That is the question. Until our people, because there is one thing we call mystery. Reason why we call it mystery, because the knowledge is higher above than the normal level. The knowledge is bigger. All the same, this knowledge of earth, go to mirror and ask yourself, can you build plane? Ọnwụ na ị gaghị arụnwu plane and enwe ndị na-arụ plane nwanne isi na isi rabu n'elu na mmadụ ka ibe igbekọ na mmiri go to sea and see the ship ọha ka ụnọ ọ na-agba n'elu mmiri jugodo onwe gị ị ga-arụnwu ihe a ọnwụ na ị gaghị arụnwu ya ikwere na isi rabu n'elu na mmadụ ka ibe ya. If you go and see 100-story building inesia ya anya then eju onwe gị ị ga-arụnwu ihe ọwụ na ị gaghị arụnwu ya ịma na isi ra bụ n'ịnọ na mmadụ ka ibe ya. The same thing goes with telephone. Open it, look inside. Go to television, look inside. Until you understand this thing, then you know the God that owns the mind of this kind of creation. This kind of creation, big age. Can you the mind? What type of mind do this? You cannot be a destructive God at the same time be a creative God. It's impossible. Although possible, you cannot be a devil at the same time be God. You must choose one. You must choose one. All these developing nations go to their countries peaceful. It's peaceful. You cannot be in chaos at the same time be in productive. You cannot be creative at the same time be destructive. You cannot be peace at the same time be in war. No. It's impossible. Our people go to Facebook, you see that their mind is not stable. Their mind is not at peace. You cannot, in this mind, if this mind doesn't have peace, you cannot do anything outside. So I'm telling you the fact. Your mind controls everything. In the beginning, there is mind. After you die, there is mind. Mind continue living. It's a continue movement. Unending. That is what in the beginning is now and ever shall be. So, until we understand these things, stop imagining. The imagination of paradise Igbo, it will not work. Imagination of Igbo must love themselves. Igbo love themselves union. Igbo union in Germany. Igbo union in Tanzania. Igbo love themselves in Malaysia. Igbo union in America. Igbo women this. It will not work. It cannot work. Some people who created the language, the name, that is not the reason why they created it. Not about flamboyant or extravagant. No. They make it for creativity. Igbo means creative force. Creative force is an architect. Architecture is a creative force. So if you use all these nonsensical nonsenses, this media propagandist, it will not give you anything. Because it's reality. It's real. Something real is not something. Igbo is more superior to understand than the way our people understand it.
There is nothing like Igbo union. There is only agreement. There is agreement, not genetically Igbo. Igbo is based on agreement, not genetical. The sacrifice you are doing should be sacrifice you have to do to be part of the union. Is what you have to sacrifice is ihe ọjọọ. Then sacrifice ihe ọjọọ, you come into the union. You cannot be in the union. Now, let me tell you. The spiritual force that creates is sanity, is divinity. The only spirit that creates is Holy Spirit. Evil spirit does not create. So if somebody tell you, you think that somebody, hey, they are killing us. They are killing us. Because you have nothing to offer. Because if you have something to offer, you should know what to do. They are killing us. That is not the case. Us, who is us? Who is us? Because you believe that being Emeka, okay, the same thing in Eme, abụrụ nna gị ndị mbụ mere. So you are answering Emeka does not mean that no the same thing nna gị mere ka ị mere. No. Let me tell you how life work. Eke na-ekwe ntị ọfụma o. Ọ sị gị onye mmiri, onye osimiri fụrụ ụkwụ ya ka ọ na-eri. Ị gasị eke nweta orie bụ gị na osimiri. Eke bụ ọfọ. Eke bụ ọfọ, onye akụnyere n'ọfọ. Ekere gị n'ọba ji. Yotago ekere gị n'ọba ji eke. Ekere gị n'ọba ji. I wee jee n'osimiri, mmiri erie gị. I jee n'osimiri, hapụ eke jebe n'osimiri, mmiri erie gị. Period. So ị na-azazikwa Emeka na oke nkwa okeke, ị nọhọ n'ọfọ. You are on your own. You are on your own. That is why everyday things until the whole world will, if you gafe abụọ so onye bi ha. Because now let me get you. Ndị Igbo sị gị na afọ abara nwa otu ahụ ka omume ya dị. Igbo means something. Those who created the language, they are wizard and genius. They understand the creation, so they use divine will, which is the creative force, to name their identity, so that their children will be creators. You don't tamper the mind that create. Once you tamper the mind that create, check the portal. Anytime a woman have a problem in their portal, they can never take in. No, any woman that have problem of menstruation will never ever take in. Know that, right? Your brain will remain incapacitated until further notice. You will be serving, because if you don't have a brain to create, you will be a servant. You cannot be a servant and be master. It's impossible. You must be one. You must be one. That is why you migrated from the south to east, from the north to south, from the west to east. You must continue the migration until you understand the word Igbo, what it means. Go everywhere in the world. You will see yourself wondering. The last village with the 5 people, go there, the chemist man is Igbo. Go the last village in New Zealand, in Jamaica, in Bahamas, in the North Ugwu Hausa Meduguri, in the Yoruba last village, in the Bayelsa last village. You will see them. It's a punishment, not a punishment with that. Ajụọ gị sị gị nwanne one ka mmụnụ mụrụ unu isi anyị dị 9. Nke tọrọ gị ebe ọ nọ Australia, nke ọ tọrọ nọ ebe ọ nọ Germany, nke na-eso ya ọ nọ Spain, nke ọzọkwanụ ọ nọ Switzerland. Unu dị 9 agụ ha. Mmụnụ mụrụ unu 9 na village ata ahụhụ. Mama unu nọ na village, o nweghị onye enyemaka. Ọ mụrụ 9, o nweghị onye enyemaka. Ọ ga-eje nkụ 80 years woman,
o ji ụmụ 13, ọ ga-eje nkụ n'aka ya, ọ ga-eje nri egwu n'aka ya, ọ ga-eje ahịa n'aka ya. Ọ mụkwara ụmụ 13 o 13 nchọchịza nwaanyị osi eche mgbe a sị na nwa zụọ nna ma kwụzi ekwu ekwu nna zụọ nwa zụọ nna. Ka ezi ihe merenụ iji wee mụzie 13 n'ụwa. Ọ mụsịa ihe a niile, ihe a na-amụrụ nwa ka ọ zụọ nna ka ọ zụọ nna ya, ọ mụsịa ihe a niile, ha niile efusie. The woman fọzie alone, di ya anwụkwuo one, ọ bụrụzie alone, nobody to help the woman. Onye agazikwa kpọtazikwa another person, ga-akpọtazi onye unu ga-akwụ ụgwọ. Nwa na-eku nwa o lebezie mmụọ ụnụ nka, nwa na-eku nwa lebezie mmụọ ụnụ nka. Ka ezikwe n'uruzi ngwa ya ọ mụziri 100. So ụmụaka niile ọ mụziri ogize eme gịnị? Asị mụba nwa ọ mụsị ya na ụmụaka niile ọ mụrụ, unu agakwa chọkọkara nwa na-eku nwa ka ọ lebezie mmụọ ụnụ nka. Is a punishment. Ọ bụrụ na ịmaghị mara ya. Igbo have always been unity. Igbo means unity, the unification of God and man on this earth. That is it. But once you live eke, nwanne orie abịara gị ụgwọ. A sị na onye kpara nkụ ahụ si ngwere bịara ya ọrịrị. But I will continue telling you until your ear open. Ụbụrụ isi gị nwere light nọ n'ime ọkụ. Ọkụ ahụ bụ ihe nyụrụ anyụ. Ị ga-asọgide isi, ị nwere ike ire na-emiri ofu ihu gị. Ịhụ fine boy ka abụsị ya afụ ọnụ, obi a nwere na-akpa gị. Ị maha na ụbụrụ isi gị na ọkụ nyụrụ anyụ. Lele, if you go, ọtọsị gị, you will go and develop the whole world, but your father's land, you cannot touch it. Hausa Abuja, you own 70% of it. If you close your eyes, the law in Abuja can make tomorrow a law. You lose every property. All of them. Only one single law. Only one single law. Because remember, every country, the certificates of land belongs to government. You are only occupying. And a certificates of occupancy. Understand? Tomorrow may come. Ha sigi ebe ịrụrụ ụnọ bụ ụnọ ebe a na-arụ ụnọ ọgwụ na ebe a naghị arụ ya ụnọ. You lose all the whole property. Nwekwa ihe ga-eme. You can't do shit. Ọ sị gị na ebe ịrụrụ ụnọ a bụ ebe a ga-esi arụ tren n'ebe mmụọ obodo ha nọ na anaghị arụ ya ụnọ. Ụnọ ahụ niile ga-anakwa n'iyi. So ihe a na-agụ ụnọ ahụhụ because of na enweghị ike inwe property outside. Nobody says so. You can have anything ọ bụla ị chọrọ, but ihe ọ na-achọ ịgwa gị you are under punishment for violating the law. O nweghị onye ọbụla ga-anọ n'ụwa mmadụ butere moto bunye gị si gị wee jee gbaba ya na-aga. Moto a ka iji enye nwunye gị na ụmụ gị nri. This man bịakwa butere onye ahụ nwe moto ahụ, ọ sị ya na ọrụbeghị ọrụ since last week. The man ị na-agwa o nwere ndị ọzọ o bunyere moto, ọ bụ ụsọ gị. Ndị ọzọ ahụ o bunyere moto gị na ha so wee buru moto wee jee ọrụ. Ha bata gwa ya na iburu pasenja wee gaa ọrụ n'afọrọ gị ibu pasenja, but ị bịara gwa the man na ijebeghị ọrụ since last week. How do you ka ihe ị chọrọ ka that man mee? Ọ ga-anara gị moto ahụ, ọ ga-abụrụ gị ya? Ọ ga-ana gị dị moto nwanne. Ịghọtago? Ọ ga-ana gị dị moto. Today now, the whole world, the whole Nigeria speak the sacred name osisi eji ama atụ. Osisi eji ama atụ ebunyere gị moto wee jee gbaa ya na-aga. Ịgbagbasị ya na gị were ego jere nke ndị akwụna, were ego gbasị ofe ogeri bịa na akụrụ onye nwe moto na ejigbo anụ na-ejigbo efe. Nwanne, mmadụ egwuzi n'onwe ya wayo, mmadụ emezi n'onwe ya taatị. Ịghọtago? Mmadụ emezi n'onwe ya taatị. Onye ọbụla nyụchiri nzuzo ga-ezu ijiji. Anyị nwawo ndị Igbo na be anyị ka esi wee pụta ụwa. Ebe esi apụta ụwa bụ n'Igbo. Igbo ka esi apụta ụwa. Ụwa anụnwa ifuru ụwa. A sị na ụwa na-achọ ndị ọma. Ụwa means something n'Igbo. Ụwa na-achọ ndị ọma. Enwere ihe Igbo na-achọ. Enwere ihe Igbo. Igbo nwere ihe ọ na-achọ. Jikọtago, a sị na egbe na-achọ isi nne ya, egbe na-achọ isi. Igbo na-achọ isi nne ya. Enwere ihe ọ na-achọ. Mana ọnụ nwa bụ ndị na-amaghị ihe ahụ unu na-agagharị otu anụ na-agaghị n'ụwa niile. Mmụọ unu na-agagharị na-achọ wandering in the wilderness.
That's why you were no ndị Jew na ndị Jew. But ka ihe ji ichekie the story of Jew, ọ na-ekwu about wandering. Ebe nwata na-ebe akwa atụ aka nne ya anọghị ya, nna ya anọdị ya. Igbo, the name na cry in the wilderness because the whole information he gathered, condensed and called the information Igbo. I were etufuo. I were the precious stone tufuo. Ajụọ gị ihe na-achị, cannot even talk. You cannot explain. Were precious stone tụnye n'ọhịa because of ihe nke ụwa. Ihe nke ụwa o wee na-achọ bụ nyanwe. Igbo nwe ụwa, Igbo nwere ụwa. I can prove it any day, anytime. Every decent institution, education n'ụwa anụnwa mụ na gị nọ, Igbo build. Ihe ọ sọrọ mmadụ ya kwuo. People, the lower mind, they always gossip. Small mind, they gossip. They talk about gossip. They will tell you if it's true. Why not they doing anything? Get out. Come on, Meshiano. Do you think God only, the creation create only sea and water and the tree? Geology, science and technology, man. You man here with science, won't say. You man not see. You man not business. This is business. It's what I choose to do as a businessman is what I would do. It's not competition. Over competition. If you are building plane, maybe I don't want to. I have something else to offer. So if Igbo is number one, why don't they? Where do they get the information of building plane? I know what they do. You got to. Maybe Maggie. That's why Ojuedrege. So Ojuedrege too much. Hi, Nandi, one became Abara. So what the hell? Your land will not make food for 200 years. In Angomano. Nde beke na Angomman na beha. How many beke na Angomman na beha? How many? No other before na they gold or diamonds na beke's land. No other before. No be here. Man na good diamonds and gold na nage. Why? Why? Ojuwe na be ga na egwu. Why na nke ha na so ị na-agwa m na bekee niile enweghị ndị nwere resources na ya land. Nobody. Enweghị ebe na bekee niile no resources in bekee's land. No. You can never hear it because ha ma ihe ha na-eme. Enwere ihe a na-ekpọ environmental right. Ọ dị n'Igbo language. Ọ dị na ntọala Igbo. Environmental right. Enwere ihe a na-akpọ animal right. Na Igbo na ntọala. Enwere ihe a na-akpọ human right. N'Igbo na ntọala Igbo. All these things you violate animal right, environmental right, human right, everything about right you violate. And now, the next thing you accuse you, Nigeria oppress you, Nigeria oppress you, Nigeria oppress you. What is Nigeria? Nigeria is a name. Nigeria is a name. Life, if you just check what I will tell you now. The country you see, simple means harmony. Country means harmony. If you do not attain the level of harmony, you don't have any progress. No matter what you call yourself. No matter what you call yourself, if you don't attain the energy, that vibration level that maintain harmony, that country will not do anything. You got to, number one. Number two, freedom. Harmony, freedom, peace, and unity. These four things is every successful country on earth. British left you with one nation bound in freedom, peace, and unity. This is what British left for you. Autonomous. One nation bound in freedom, which is autonomous. British left for you. Go and do your own research. Because you get your information from misinformed people. One nation bound in freedom, peace, and unity. Ijiakage tirie the whole edifice. Ijiakage
orudi 6 months ndị British nara unu ese eti ọgụ oke ọchịchọ tirie the whole everything tie egwu jiri aka unu turn into federal system of dictatorship. Ji aka unu turn federal system of dictatorship. After your children we are born, all the whole useless people come back to reincarnate and reap what they sow. Ya na-ekwuzi British enslave us, Christianity enslave us, Christianity do this, British do that. British left you with one nation bound in freedom, peace and unity. You sing it every day. British left you with, oh God of creation, direct our noble cause. You destroy all these symbols. Now you turn back. You are the ones who destroy the land. Ndị Igbo na-ala ụwa. Onye ọbụla nyụchiri nsi ụzọ ga-ezu ijiji. Ndị Igbo na-ekwu ya. So spirit is not a stupid. Some spirit has never been stupid, and the spirit will never be stupid. You got to? So ihe ọbụla ị mere n'ụwa ị ga-aghọrọ mkpụrụ ịkụrụ. If you destroy Nigeria, you will be reincarnate to reap what you sow in the same Nigeria. In that the same Nigeria. So ndị na-ebe akwa today are shout nonsense. They are the ones who destroy Nigeria. Oh, hangwa, they are the ones. Ndị na-ebe akwa n'Igbo land today. They are the ones who brought evil in the temple of God. They are the people who destroy the land. Today they are crying. They are marginalizing us. Nwanne, enwere ihe ị ga-akụ ga-epu. You will not progress. Not in Igbo land. Not, if you like go to America, you can never progress. Somebody went to America, start saying that he has been 30 years in America, 30 good years in America with American passport. With the American passport, with a house of $1 million. And this same man say he's a slave. You see? This man say he's a slave. He is in England for 20 years. Have English passport and he is fighting for freedom. He can never live in Nigeria till he die. Even though if you like, you have freedom today of Nigeria, you can never live there. So slave is here, ever. The life that created you know how to punish you. Who created you? Onye kere gị n'ọfọ know where to get you and know how to catch you. You ga ha gbanarị nwaja. Asị na akụfecha ọdara awọ. Akụfecha ọdara awọ. Unless you go back to sanity. Igbo, I don't know about other people. I know about Igbo. Sanity, divine will of creator. Amadioha want to live in Igbo. Igbo, ogbochiri egbochi. O codify, codify. O code through the body, code to oye. Yibe a coat. America wear coat today because of us. Then we are tie because of the information we produce. Tie ha na-eyi ọ anyị nwa nwere information of tie, nwere information of coat. Ọ Igbo nwe ya, Igbo bụ coat, Igbo bụ coat, o yichiri eyichi. O yichiri eyichi, o Igbo bụ coat a na-eyi eyi. Amadioha werezie, were onwe ya bịa n'ụdị nke mmadụ, unu ete ya ure. O mesịa unu ihe. O mesịa unu ihe, ị ga-eji eze otu akpa ekwere. Ị ga-eji eze kpaa ekwere. Next time ịnụ Igbo, ị na-agba ọsọ. Next time ịnụ Igbo, ị na-agba ọsọ. Igbo in Germany, Igbo women, lele ha. Lele ha no, Igbo, my Igbo women. Do you know what is Igbo women? You know what is the mother of the earth? Do you know who born and created? Igbo women. Now we got on Facebook. When? Osisi eji amato wo isi aja aka ọnụ. Unu etego onye kere ụwa. Kee oke osimiri ka ihe na n'ime, unu ete ya ure. Sakụbara unu aka na. Sikụbara unu aka. Let us clap for you. Imere ọfụma. We build pyramid in Egypt. Build pyramid in Mexico. South America. We move from Africa to everywhere in the world to preach the gospel. Preach the gospel of our and lay foundation of peace and unity on this planet Earth. A generation come to get destroy all those things. Now, anyị nwa na onwe anyị wuzi ndị kere ụwa awụrụzi isi eji aka ọnụ. Unu dịkwa proud ka na-ekwu ya. Unu dị proud na-emekwa ya. A na-asị gị go back, come back from here. This place, who I am is goodness, contentment, honest and love. I am humanity. I am equality, equity, justice, no prejudice, no injustice.
I am that I am. You still insist that you will destroy the earth. So what the one the destroy ya? Destroy ya after everything you have. After everything, unu ga afu mere onwe unu. Ụmụaka m na-ekwu ka m bịa. One nation bound. So ụmụ ibe dịka isi wee na-ekwu, asị gị na ọ bụ ngụnwa bụ onye ahụ eji ama atụ. Njọkụ bịara n'ụdị nke mmadụ, unu ete ya ure buru ihe apịrị apị nwoke onye ọcha na-ebugharị. Njọkụ bịara n'ụdị nke mmadụ, anyị nwanwe the story. We wrote the story of Njọkụ. Nobody else did. We wrote. Ọsị nnọọ Christ. Unu eburu maka na unu nwa na-achọ ihe mara mma n'anya. Ndị eriri eri. Unu na-achọ ihe mara mma n'anya. Ọ sị gị no idol worship. There is no man-made God. No man-made God. But Igbo ihe apịrị apị. Ọ sị gị no idol worship, no animal sacrifice, no human sacrifice. If you die for any dream, you die for it. It's a human sacrifice. If you die for anything at all, I will die for this. I would have. It's a human sacrifice. No human sacrifice. No animal sacrifice. No injustice. No prejudice. Ụmụ ibe, ọ kakwara ụnụ mma n'ụnụ ji n'oge chụba ego ojii. Ama igwe, no corruption, no robbery, no hate, no deceit, no racism, no segregation, which is tribalism, no prejudice, no injustice, no evil desire, no evil passion, no witchcraft, no demonology, no drug dealing, no money laundering, no drug trafficking, no money laundering, no child trafficking. I can count them to 900 pieces. 900 laws. O ihe o nyere anyị. O ya mere ndị Igbo ji ede aka ekpe. Ndị Igbo ji aka ekpe ede ihe. Ha na-edeji ihe aka ekpe. 900. O ihe o nyere anyị. 36 in number. O ji wenye gị 36 letter alphabet. Gives you, if you keep this law, nobody on earth can ever do you anything and deceive. Nobody can ever defeat you on this earth. This is the number. Nobody on earth. You will have every precious on this earth. Keep this my rules and regulation. He'd say no. Ịmakwa na nwere ihe na-ewe mmadụ iwe. Enwere ihe mmadụ na-eme owe you. I say na they are the children of God. They are children of God. Don't mind them. But you are the God itself. If you keep this law, you become God itself. Become Amadioha niile, ama nke Dioha. Ama nke Dioha. Ama is hidden. D, hidden. That is wisdom. D, body, invisible. That is knowledge. Oha, understanding. Which is the wife. Anyị, nwanyi. You say, I am that I am. I made all these things. I give it unto you. That is why I call you Igbo. You are the sky that hatched the earth. There is no place on this earth that is under you, above you. No. There is nothing that is above you, and there is nothing beneath. I gave you everything. But you said no. You want to. Onye nkete. Nobody earth in this present earth. Again, not talk about them. None of them, because they don't have past. Only somebody with past on this earth is you. So go and do your own research.
Go and do your own research on this world. Where big anụ ndị mbụ. There is nowhere. Nowhere. Only ndị nwere ndị mbụ. Ọ na Igbo ka ndị mmadụ ga-abịa mee pilgrimage abas wepụta. After when we are done, they will come to Igbo land. Anyị nwe ebe ọ dị to go for pilgrimage. So say, but until then, ebe a na-egbusi ndị mmadụ atọrọ ndị mmadụ ka ndị brigade ga-abịa ime pilgrimage. Ebe a na-atọrọ ndị mmadụ ka Clinton ga-abịa pilgrimage. Donald Trump ga-abịa pilgrimage. Obama ga-abịa pilgrimage. Tony Blair ga-abịa pilgrimage. Ebe a na-atọrọ ndị mmadụ. A na-egbu ndị mmadụ site na Facebook epere isi ndị mmadụ na-ahụ anụ mmadụ na-ata. In the kingdom of heaven, he did this. In kingdom of heaven, ka ị na-ahụ anụ mmadụ ata. Ha! Arụ. Nwanne arụ ka arụ. Arụ ka arụ. Ụnụ akagba nkịtị na-ekwu. A sị na ofu aka rụta mma n'ozu ọha ọnụ. Ofu aka rụta mma n'ozu ọha ọnụ. Your whole generation will suffer if you just keep mute. Ikpuchi ọnụ, ụnụ ga-atagide afụfụ. The whole world have seen it. The whole world afụgo ya ịgafe abụọ asụ n'ekwe ha. Ndị mmadụ ga-ajụ gị nri. O juru na Facebook everywhere. Ụnụ na-ahụ anụ mmadụ ata. O juru eju everywhere. Ndị nwe Facebook bụ ndị ọcha. Ụnụ emesi na ha afụ ya. Mgbe ọ bụ ị na-eme post o picture a block ya, that means ha afụrụ ya. Enwere ihe ị ga-eme post ha block ya, that means they are vigilant. Ọha na security reason ha afụrụ all those things. Mara ebe o si abịa. Now, Kezi, how are you going to go? Kehi ga-agwa ha. What are you going to tell them? Only this thing we say we free you. Because we have information. Kehi, what are you going to tell them? No, bro, go on. Ọ go on. Ị naghị eri anụ mmadụ. Hi! Nsị abakwa nọ n'ihe. Nsị aba. Kehi na-achọ. What are you looking for? Onye nne ya na-ezo na-eje ọkụ mmụọ. You are wandering in the wilderness. Ị na-awụgharị n'ime oke osimiri. But I told you, ala na-akpụ arụ. Ala tolitebe ndị arụ ma ndị na-eme njọ ma ndị na-eme mma. Ala tolitebe nụ ha o, tolitebe ha o. Ala tolitebe ndị arụ o. The earth that made everything. If Chinese people are progressing, if you like talk rubbish, Chinese people are good people. That is it. If Europeans are progressing, if you like, you accuse them whatever you like, that is your own problem. They are progressing. That means they are good people. If you are not progressing, stop saying that they do you this. Nobody will do you anything. You only dig hole and fall inside. You got that? No, in this life, only two way. Only good and evil. Evil, evil security men. They are the prison, they are the policemen. Evil is Satan is a policeman. Imagine. Satan is a policeman. So how do they know evil? They set a trap. Evil will come. They will tell you, come, let us destroy Nigeria. All those people who corrupt Bundo Biojo. Onyo Biomage Gasi. Now, these people are poor people. Why are we going to destroy them? Onyo Bioma will say so. Ndojo will say yes. Hey, give us Barnabas. Give us Barnabas. Blow this man. Kill this man. Give us Barnabas. Creator will say, like we handi beribe. How man ekwe nem ha onya ha putana lele ha ndojo. Bia na eba. Okporo ni nekpo no bochu na aja. You got to go. We will deal with them. Okay. Oh, here chiri no n'ime. O kpuchere obi siri ike. O kpuchere obi siri ike. Ihe chi gị nọ gị n'ime. So ibisi mbiru na akpa mbe. You got to. Onye na-achọgharị gị ma onye ga-egbu gị ma onye ga-achọ gị ndụ ọ nọ n'ime gị. So onweghị ihe ị na-eche kịta ị ga-ahụ ụwa. Mmụọ ifu na-afụ mmọnwụ ekpuru ekpu n'iro mgbe na ana Igbo ị ga-afụ betiri mmọnwụ. Mmọnwụ na-afụ ndị na-eti mmọnwụ mana ndị na-eti mmọnwụ afụ onye tiri mmọnwụ. Ịghọtago onye kpuru mmọnwụ na-afụ ndị na-eti mmọnwụ mana ndị na-eti mmọnwụ afụ onye kpuru mmọnwụ. So onye furu mmọnwụ na-akpụ ha niile. Ịghọta ọ na-ele ha tii mana ha amaghị. Ọ na-ele ha na-ele ha na o mekwa ọtị pịa ya asị emere ka ihe
ọ na-ede ebube, ihe ahụ na-enwe ebube, mmụọ na-ede ebube ọbịa odere ụlọ ebube desara ụlọ ihe mgbe chapta ntọala chapta 3 gwara anyị datịrị ịghọtago. O debere azụ ahụ a na-akpọ China poisonous azụ, o debere oke chi eje buru detene taa, chi atasị ya detene ọkpụ agbadie poison ya his throat, chi aba n'akụkọ kogeribezie kogeribe chi ama ha na edebere azụ ahụ edebe purpose na purpose le ka edebe dị azụ. Mgbe a sị na ekere Adam na Eve, o nwere agwọ unu fụrụ ebe ahụ? No. Where did the agwọ came from? Ka ebe agwọ si wee pụtakwanụ ndị mmadụ sị agwọ nọ dị na-eche, ọ bụ eke, ndị Igbo na-akpọ ya eke, ndị eke nọ dị 247 ndị eke nọ, ndị Igbo na-akpọ ya eke, nke ndị Igbo na-akpọ ndị polisi ọhụ eke, ndị eke na eke nọ ebe ahụ na-eche n'ụnụnụ tie ụnụ trapụ na-abịa. Mgbe ego gaa na Naijiria, ị ga-afụta na checkpoint ebe ndị polisi na-anọ na checkpoint, ịghọtago. Why ị ga-eji wee wụ na Naijiria? Why ọ ga-eji eme ị gaa na Amerịka ị gaghị afụ ndị eke na checkpoint, ị gaa na Spain? No. Why must it be in Nigeria? Maka na ọka onye ha ka isi na-awa ya, a na-awe na ya problem dịka bụ akpịrị ogologo. Ihe a na-achọ ịgwa gị bụ na Ugomma bụ akpịrị ogologo, ịghọtago. Ihe ọ na mmụọ na-achọ ịgwa gị datịrị nka na ebi na condition akpịrị ogologo, ihe na nye ọbụla akpịrị ogologo ego anyị ga-aṅụ ego, a ga-enwe ego, nna nwanne chụba ego. Ndị na-atụ ngwaahịa dị importers a na-aja ekwe atụ ngwaahịa maka gịnị? Ha sị na ha ma dọla ọ ga-arịarị ma ọ ga-ada ada. Ego ị na-achọ ịma ha ma ọ ga-arịarị ma ọ ga-ada, that means ịma dị value ya, ịghọtago. Ihe ma ijiri akwụkwọ bread na-aba ka ekwenye value 500 naira. What is the value of 500 naira? Ajụjụ ka m jụrụ, biko na egbu na egbu. Kedu ihe bụ value of 1000 naira? Amaghịkwa m ihe bụ value yo, ma ọ bụ na ịma egwa m. Ihe ga-akpago obi aṅụrị n'ụwa anụnwa bụ know thyself. Mara onwe gị. Know thyself. That is only happiness on earth. Ị mara onwe gị, ị mara ụzọ kpụrụ gị, ị wụrụ mmadụ. Ihe ọ bụla ị chọrọ ị ga-enwe nwunye. Mbọsị ọ bụla ndị Igbo gosiri m their product in Shoprite na Igbo, product ha etene na Igbo, the material na Igbo, the mark na Igbo, that person will be my friend forever. Show me your product. Ihe iji were ya na Igbo, the product na Igbo, the market na Igbo. Bring the goods, I will market for you free of charge. Weta the goods, I go market for you free of charge. Product Igbo na Igbo, mark ihe o bu, content ihe o contain na Igbo, I will market. Ngwa ọrụ na brain wụdachi. Brain nwere ihe eji eme. Enwere ihe eji brain eme. Ọjọọ ibugharị akwụkwọ bread. Otego anyị fụbara Hausa na ụta. Nwanne otego anyị fụbara Hausa na ụta. Before ikwuo na ihe na-atọ ụtọ, ikwuo ihe ọ na-atọ ka ya. Isi na ị nwere ego, gwa anyị the biography. Isi na ị nwere ego, gwa anyị the biography. What is underneath? Gosi anyị product gị. Because ị nwụọ all product gị ka Samsung nọ ya na-arụ TV. Nwere ike dị mmanụ Samsung adịghị ndụ. Tesla adịghị ndụ. Bill Gates ga-emesịkwa nwụọ. Ị ga na-afụkwa dat Microsoft. Ihe anyị chọrọ bụ something nọ n'ala Igbo. Ị ga-eme ibe ize. Anyị a na-ene ya na-afụ ya anya. Ohu nke abata nwa echi ka ha wụrụ ya, ka ha wụrụ Igbo. Igbo was it was in the beginning, is now and never shall be. Onye ihe anyị chọrọ, ụmụ anyị agaghị apụta taba ahụhụ. Lele ndị hapụrụ anyị. Look at it. Oshi na ama criminals everywhere. Amụsị amụ azụ gị azụ. Mụchikọrọ mmadụ. Ọ na-amụsị nwa na-amụ. Ị na-agba nwoke ihe ị na-amụkwara ọsọ na Chukwu ga-azụ. Chukwu azụbago n'elu. Chukwu azụbago ya. Go to there. Ha bizi n'ime ọhịa na-eri anụ mmadụ. Chukwu azụbago ya. Chukwu ga-azụ. Look at them. Mkpụrụ mmiri everywhere. A na-azụ ọgwụ na mgbe ọ na-atọ ha na-azụ ọgwụ ọ na-atọ ya. Ọgwụ erukwuo n'ebe a na-agbazi ọgbọ na be anyị. A na-agba ọgbọ n'Imo n'ọlụ. A na-agba ọgbọ n'ọlụ. A na-agba ọgbọ n'ọlụ.
nke awụzi Germany nwanne, ọwụzi na Banof mba, ọwụzi Swiss na Banof mba, ọwụhụ Norway Banof mba, ọ Banof na ọlụ Banof na Ọnịcha Banof, Asaba Banof, a na-agbazi ọgbọ na Banof na ịgazie na kampus na be anyị na kampus a na-agbazi ọgbọ na kampus na Banof kampus, mmadụ eribeghị nri gbawa ọgbọ. Imagine ebe agụụ na-agụ ka a na-aṅụ ahịa wụ nri big man, ahịa wụ nri ọgaranya ka a na-aṅụzi ahịa na be anyị. Ike na-agba ndị be anyị mgbe ahụ a na-eme ihe nwanne, ọkwanụ mkpụrụ mmadụ kwọrọ ka ọ ga-aghọrọ. Ụlọ niile dị na vileji anyị dị 160 of them nwere ka eleg ego ejuru ya. Ụlọ dị na vileji anyị dịrị 160 nwere ka eleg. Ifunu ga ebe mmadụ resịrị ụlọ ọ na-ebi na ya 1 week only. Ndị a rụsịrị ụlọ millions of naira, only 5 days ọ ga na Christmas, nata 27 ọ na 50. Ọ bata 27 ọ na 50 ụlọ ya na-eru ahịhịa, nwe onye bịa ọsọ ya ka iji maka ya wee jee China ka emeka gbuo gị. Sọsọ ihe iji buru ahịa jee China bụ ka ịrụ na village hapụ ya, ịnata m ugwu ego were gaa village rụọ ụlọ, hapụ ya na village ụlọ ha na village na-eru ahịa. So ya ka iji nara nwoke ego ọ rụtara na pension, ego ị na ọrụ for 60 years narịa ya gara na village, hapụ ya dị oru ahịa. Si kụọrọ anyị anya ka anyị mere ọfụma. Ị ga-ahụkwa ndị pastọ ha na-asị gị natara ha ego ha nara nna anyị, ego ha nara nna anyị, ọ ihe ha were be anyị ka a na-ewere be ha. Nsogbu adịghị. Wee njụọ gị, do you know how many immigrant na-ama mmiri everyday? How many immigrant na-ama mmiri everyday? You don't know. Nsogbu adịghị. Ị mara how many immigrant nọ under social n'obodo oyibo? How many immigrant nọ under social? Ndị ọcha ka mara ihe. Ndị ọcha were 1 naira n'Africa, they will use 2 naira for aid. They know the law. Ha ma law of life. Ha ma ihe a na-akpọ orikọ. If not, they will not progress. Ha ma ihe will progress and success. So anytime ha were 1 naira from you, they will do the math. Enwe ha na anything. Ọkwa nwa bụ ihe nyere unu Sunday unu na-eme nke unu na-akpụ na akwụ tithe and offering. They gave you that knowledge. Ndị Igbo ma bụ ihe ọ bụ ime awele. Ndị Igbo na-eme ma bụ awụ ime awele before. So ọ bụghị ndị ha nwa kụziere anyị, mana ụnụ nwa bụ ndị na-eje ụka, ọ ha gbara ụnụ ịkwụ tithe. Ịghọtago? So ndị bekee ma bụ ihe bụ ịkwụ tithe before. So ha ma na you must pay your dues. So ihe na-eme ụnụ today bụ dibịa ga-abịa ikpe ndị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Di ga-abịa ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Ndị ụka gwara gị na Christ will come to judge the living and the earth. Ọ ya bụ dibịa ịgba afa na ịchụ aja. Ọ bụrụ ihe ahụ na-eme as methodology ya akwụkwọ ụmụazị. Ihe ahụ miti anyị desara edesa, ọ sị gị na di ga-abịa ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Igbo ga-abịa kpee unu ikpe, ọ ga-ama unu ikpe. Onye ọbụla ikpe mara, onye ọ mara ṅụrụ ntọọnụ mo ma mmekwa ebere, onye ọ mara ṅụrụ ntọọnụ mo ma mmekwa ebere, ebere afọ ebere tọrọ ma mmekwa ebere. Nwanne ọ ga-anya ụnụ anya o. Ana m ha agwa n'ụnụ enwego lọkụ for this time around. Ndozi ọdịnala na-abịago, ekwenchigo Igbo problem. Ka e hụrụ datin na-eme n'ala Igbo is gone and forever. Ọ nago ihe anyị nwa na onwe anyị nwa na onwe anyị, ọwụ mmụọ anyị na-eme ya, maka na ọ dịrị iji ihe anyị na-eme. Nwere ike ị ga-eche na anyị na-eme nwanna ya na-eme iberibe. Anyị na-akwụ ụgwọ isi, ihe anyị na-akwụ bụ ụgwọ isi ka anyị na-akwụ. Ọ dịrị izi nwanne, ọ dịghị izi, mana ọ na-aghọta ihe a na-akọ. Nọkọta nnọọ mmadụ ga-atasị ahụfụ nnọọ wee do modukọsisi everywhere. Ọ na-ewere ya gha ya mbi. Nwanne ọ bụrụ otu a ka esi eme ihe. Ọ bụrụ na ọ bụghị ndozi ọdịnala today, anyị Igbo ga na-agba ọkụ. Na-agwa unu eziokwu, alala akpụ arụ. Ọ bụrụ na ọ bụghị maka ndozi ọdịnala Igbo, ala Igbo ga na-agba ọkụ today. Ọ ga na-agba ọkụ already. Amosu is already there to check the blood, share the anyhow. Amosu na ebe ahụ ị gasasịrị ọlọ ka unu nwere. Ọ ndozi ọdịnala bịa yọwa biko, jọgide biko, dilute all the whole force. All dilute guy mere that thing. I will dilute the force. Ọ bụrụ na ọ bụghị na anyị dilute the force nwanne, ihe karịa ime n'ala Igbo, ihe karịa ime n'ala Igbo. Ọ bụrụ na ị gụrụ Bible ọfụma, read Genesis chapter 6. Go and read it. Ndị na-eje ụka,
go and read Genesis chapter 6. Nwanne ihe allegory. Ihe dị na Bible allegory. Go and read that allegory, Genesis chapter 6. Ka ị mara ihe karịa ime n'ala Igbo na ndozi ọdịnala bịa. A na-agwa unu sọ ntụ na-akọ nonsense. Ọlụ ọgụgụ unu nwere na ndozi ọdịnala bịa dilute ya. Ọ bụ na ọ bụghị ya by now. Onwe ha nwere wonne ija na ala Igbo yi slippers ifuo. Ị ga na-agba ụkwụ anị asị poor man. Ihe asịrị enwe ahụ afụ na enwere ị na-eri 3 square meal ifuo. Unwe lock ndozi ọdịnala abịa wee gọba ha biko si mee ebere na anyị ga-eti mee ebere. We have to let us ka anyị mee ya ọfụma. We have to do it better. And them found not worthy. Ha na-nyụ anyị anya nyụọ anyị were ntụ measure anyị that we are capable. I will say okay, tinye aka enu say okay, I surrender all. Ndozi ọdịnala emove. Ndozi ọdịnala emove ozie. Ọ bụrụ na ọ bụghị ya nwanne ha ị mara ndị anụnwa na-egbu ewu na ọkụ ha ghọta ihe ha na-akụ. Ha wụ ụmụhazi ndị na-eje ụka ha na ndị ụka bụ ofu ịmara ụka ohi aha anyị na ọ dị ka Assemblies of God na Grace of God or Siemens na Catholic. Anyị na-ebe ofu ihe ịghọtago. O nwere ike ichekwa na ọwụ bụ to dilute ndị mmụọ na ọwụ iwere ewu na ọkụ bụ ya na-egbu ewu na ọkụ. Nwanne there will be more joy in heaven if one person, only one person change. Ịgbanwe ofu mmadụ n'ụwa ọ na-generate that mmadụ force mmadụ dị too much. That's what we say egbu n'ọchụ. Force mmadụ to if you change one person from negative to positive, you might hear what? How many people can change from positive to negative? How many people can change from positive to negative? You might hear name, you don't know. But ndị ndozi ọdịnala from negative to positive, why high to have a positive land. Have a land that will be in harmony, freedom, peace and unity. All ha anyị chọrọ to live. Nwanne arụ anyị arụ kasị ya. Ihe mere na ya arụ kasị be ha n'Igbo bụ ịga gị na ndị ogebi. Ọ bụrụ information problem. Gị na ndị ogebi ndị ara. Gị na onye arụ ogebi. Go and nwanne lee anya, lee aka ise gị. Nke anụ nwa dị separate. Aka ise gị na anya isi aka dị separate. Aka sie ike. Nwanne onye si ha n'ike ọwa. Onye ọbụla nwere ego if you are from ghetto. O nwere ike mgbe ọ bụ ghetto man ya na-asị ha ga-eda ya wee die. Mgbe ọ bụla enwetara 1 naira if you are na 5-star hotel. Ọ na 5-star hotel. Ọ na-ekwuzikwa ọ dịzie far distance na-asị gị ọwara onwe to 5-star hotel. Nwanne bata anyị nwakwechiri. Ọwụ na ọ bụghị ya anyị nwere anyị dị capable ịrụ mansion, estate mansion a ga-abata mmadụ 1 million bi ebe a n'ime biri die gbawo n'azụ gbakere n'azụ. But nwanne ọ bụrụ ihe anyị chọrọ. Ịghọtago ọ bụrụ ihe anyị chọrọ. Anyị chọrọ ka at least ọgụgụ nọ 40% ya na ndị ọzọ gọzie ahịa nsogbu adịghị. Ihe anyị na-ekwuru ihe ahụ ka anyị nwee ike ichenji some people ga-enwe obi aṅụrị biri in paradise in their land. Ihe anyị bụ n'isi a nwanne okpoko otu n'ebe a ka eniri ye nne na nna ya ebe a ka eniri ye ebe a ka eniri nne na nna ya okpoko n'isi ya. Anyị nwa si n'isi mmiri anyị si n'eluigwe bịa. Nwa bụ ndị ji ama nke si n'igwe bịa. Anyị nwa bụ ndị ndozi ọdịnala Igbo. Aga m agụrụ gị Igbo law from 1 to 900 n'isi ya. From 1 to 900 ebe a agaghị m n'anya n'akwụkwọ. Here the 36 laws aga m agụrụ gị from here. Onweghị ebe dara na-egbu ọkụkọ na-egbu ebe a. Enweghị. Unu ga-agwa m ebe m nwetara ihe unu na-eme. Unu ga-agwa m ebe m nwetara that nonsense. Nwanne, for you to belong, you must sacrifice something. The holy of holies ada. Anyị nwa wụ the holy of holies. Ihe ọjọọ mba, we don't want it. I actually no corruption, no bribery, no robbery, no deceit, no hate. Nwanne, no. No racism, no tribalism, no prejudice, no injustice. No evil desire, no evil passion, no witchcraft, no demonology. No child trafficking, no drug trafficking, no money laundering.
no idol worship, no man-made God, no animal sacrifice. We don't want. If you want to belong to the Holy Family, that is what it requires. So I chọrọ nonsense nwanne edu echi ka akọbakwa akụkọ onye egburie anyị achọghị ịnụ na eji wee kọọ ya ọgwụ oji wee nwụọ eji wee nye poison. We don't want to hear that. I don't want to know if it's true or false. I don't want to know. So that estate, the holy estate, na ala nsọ nna nna anyị nyere anyị, we don't want to hear that they say. Achọrọ m ị na-arahụ ụra were anya na-agbakpochie ọwụghị ị na-arahụ ụra ifiri ofu anya iruo na ya adịghị efu ebe gburu ọkụkọ mmadụ gburu ọkụkọ wee sie ofe isi na ugbo na ọkụkọ adị ebe a onye wetara ugbo na ọkụkọ chọọ ndị edebe ma ọgwụ ebe a need ụdị ha. I don't need that kind of mind. Achọrọ m mmadụ bata na that estate osi that is ọbata ha na ahụ eme ya ji that is akpata oyi awụọ ya ọ daizie nwanne ị na-alahụ ụlọ ebe ụzọ gị oge ma ọ bụ na hit na-eme iri chọọ na ị ga-arahụ tete ịghọtago. So ọwụhụ nke ọ na-eme mmadụ ga-abịa ị na-apụtagodo ihu ebe ekechiri lailon na ọgụ isi bịa mma ife ọma onye ihe nke ahụ gịnị onye debere n'ebe a kpọta m mmiri ngozi biko bịa mpa onye ka wetara m mmiri ngozi eweta mmiri ngozi ekwenzu kwakọrọ pụba ahụ onye mmeri abịago kwakọrọ pụba ahụ onye mmeri abịago gị pụba ha ọnwụrụ ndị ajọ mmadụ ha ga-eji isi ha ebu ndị ajọ mmụọ ha ga-eji isi ha ebu ndị ajọ mmadụ ha ga-eji mba ya achọghị ụdị ha nwanne. Anyị chọrọ ịbata na estate ị mara na ị batara na kingdom of heaven. Ị mara na ịfụ mmadụ gị na ya na-ekwu okwu ị mara na ọ gị na mmadụ na-ekwu okwu ọrụ ndị mmụọ ọ gị na mmadụ odo oge anya na onye a isi zuru ya oke in your brain ihe ga-adị ebe aha wụ goodness n'isi ga-anụnwawo no corruption ya ebe a no corruption, no robbery, no deceit, no hate, no racism, no tribalism, no prejudice, no injustice, no evil desire, no evil passion, no witchcraft, no demonology, no drug trafficking, no child trafficking, no money laundering. This thing will not be allowed in this paradise. Will not be allowed. So don't near here. So that a guy has na hapụzie nwa gị ka ọ pụọ n'iro nyara ikuku ofuo. Mba nwatakịrị ga-apụta na estate kpagharịa soro ụmụazị mgbe anyị na nwata anyị na-egwu egwu ọnwa. My father will be up n'elu anyị nwa na-egwu egwu ọnwa n'abalị buti ọkụ adịkwa mana anyị gwusie egwu anyị agbagote na kpute n'ụlọ. My father dị sure na anyị ga-ejekwa na enwe ihe ga-eme anyị kịta na ahụzi nwatakịrị pụọ ofuo isi ka gị na-eri nri isi ga enye mamịrị pụta ịpụta ji asị nwanne erizikwene ọgwụ gị na nwanne gị jere iri nri ọ sị gị na ihe ị ga-eji ka enye mamịrị pụta asị gị erizikwene nri ya. O nwere ike agụụ ezigbo agụụ ji gị iribeghị eri isi ka enye mamịrị pụta asị gị erizine ị ga-ebugozi ọnụ mmadụ ga-emesi nnọọ ọ na-alahụzi ụlọ ọmụrụ anya ndị ochie egbuo gị ndị ọgwụ akọgbuo gị ndị ọgwụ akọgbuo gị atọrọ nwatakịrị gị atọrọ nna ọya ahụ ihe unu chọrọ ibiri Lagos enweghị ụlọ enweghị ala enweghị ebe ị ga-akọ ugbo enweghị ihe ị na-arụ ebe ị nwere ebe ị ga-akọ ugbo mmadụ isi adịghị nkọkịrị nkọ adị isi ị nwere ebe ị ga-akọ ugbo mana n'opis ije Lagos eje Abuja anyị garala ọnụ enweghị ihe ị na-arụ agụụ ya egbu mmadụ na Lagos mba nwanne ka ihe na-akwa na ebe ahụ anyị mana anyị nwere ana at least anyị edozie ya edozi anyị mana o mmebi anyị edozie ya. So ndị agha jụrụ ajụ na ha agaghị ewe amụ igwe they will stay nsogbu adịghị anyị nwana onwe anyị bụ ndị ndozi ọdịnala ga-aga mapụ out ebe anyị ga-ebi kpọọ ya ala Igbo ala nsọ ebe a bụ Igbo ala nsọ the garden the gate nwanne the highest protection ịbata ha ebe ahụ ihu na paradise ọ na paradise ka ị nọ mmadụ VGC ga-awụ small gbara Republic na ya need here ụlọ 1 million naira anyị nwere onwe anyị nwere construction company na construct anyị ejikwa block arụ brick ka anyị ji arụ ọhụụ block ọ brick ịrụsị anya ka ihe iji nonsense eme
bungalow 4 rooms and parlor portable ma mma ọ bụghị nọkata iruchisi were white paint every door ma ebu ịma na paint na ama ebu ọ bricks ka eji arụ ụlọ bricks 100 years ịkụọ ya ọkpa aka agbajie gị iyi nonsense anụ nwa rụrụ 5 years efe ọ dịka Jakande State 5 years go and look the White House Jakande State anyị nwa wụ brick anyị nwa na-eproduce from zero to great jiri rụọ ụlọ nke anyị ebe anyị ga-ebio ihe nna nna anyị bara ka anyị na-eme. Don't use cement was best na-egbu mmadụ cement na-egbu mmadụ ị ga 40 years ị gaghị atụba nwaanyị ime nwunye gị agaghị atụ ime o si from cement house ụmụ unu niile nwere anemia ha nwere lungs problem o si from cement house na-ekwụsị nonsense go to bekee ndị colonize ụnụ go and see them na ihe cement arụ ụnụ na ụnụ na-aba ndị ọgaranya nonsense ka nnukwu anjidekwa ụnụ nwanne ọ ga-adịrị ụnụ na mma ka m ji mee ihe ọzọ dị anyị chọọ ihe mere onwe m nọrọ akwụ okwu taa ahụ na-ejighị m n'ọnụ ịghọtago so ụnụ elekwana m so ọ ga-adịrị ụnụ na mma ụmụ ibe